Igbo Igbo, ekelekwa m ndị Igbo ibe m. Ụbọchị mara unu mma. Unu lee anya, unu ga-ahụ na Zion Ground ka onye nọ taa. Today's date is what? 25th July. Today is 25th July. Unu ga-ahụ ihe mege this place. Unu ga-ahụ ihe mege this place. Even onye bịara today wụ ejima our prophet. Moto bidoro na mgbada tụga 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 tụ egwu na Chineke echetala this community na ọ ga-awụ obere ife. Lekwa n'anya, were na anya unu hụ ihe emege na Ngor Okpala. Lekwa, nweghị ụda egwu. Lekwa nke ahụ, ndị bụ egwu ha na-akpọ kpum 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 kpum. Ịnụ ụda egwu ha na-apịacha mbe nwaanyị na unu ka ọ ga-esi dị na Ngor Okpala here. Na Ngor Okpala, this is Zion Ground. Everywhere juru n'ọnụ pim. For many of you ka na-doubt Ebuka ọ bịaghị abịaghị ka anyị anya unu ji anya unu ahụ ya. Even ndị Imo State chapter ebiele polo na eji bịa. So ọ kakwa mma na ị bịara bịa gbara ala mgbe chi dị ihe, because very soon ebe a ga-eru 10 million. First one agwụkwala. Very soon ebe a ga-eru 10 million. Akwa ịfụrụ, akwa unu fụrụ, akwa unu ji anya unu ahụ ma Zion mopo ma everybody juru here live. Onye nwe Imo reportụrụ from Ngor Okpala, amaala ama ntu, maka so many of you ka na-adị Zion ọ ga-abịa ka ọ ha ga-abịa. Ihe awa ala Ebuka. Lekwa, unu hụrụ ihe emegide ya. Were anya unu hụrụ. Lekwa ihe, were anya unu hụrụ ihe emegide here. Nke a live ma ịgba ndị eze ndị Zion enwe eke na-anọghị ya. So ị nọrọ jụba bụ Ebuka ọ ga-abịakwa, Ebuka ọ ga-abịa mgbe a ga-erebe ala 20 million here, gị sị na asị ịmakwa ala. Gbọbakwa nọmba Madam Stella. Lekwa, bịa gbara ala. Ndị ka gbara agba akwụkwọ ha adịla ready. So why onye ji eme this video ka hapụ ịnọ na mmiri ncha abaghị n'anya. Ịhụrụ Ebuka abịabede ya adị like this. Prophet abịarubeghị ya, ya adị like this. Lekwa anya, bido nga arụ mgbada otu a ka everybody moto karịrị. So why onye nwe Imo ji eme this video ọnwụ ọnwụ na ịhụ video a na ọka na ike na doubt mgbe Ebuka ọ ga-abịa here, ka ị were anya gị hụ na Zion abịala abịa live, na Zion abịala abịa live. For many people ka na enwe that doubting spirit, it is sure na Zion ga-abịa. Ọkụ na were anya unu hụ na Zion abịala live. So n'ụlọ anyị ga-ahụ ihe megide side ka m tọn tọ na mmiri na-ezo, mmiri amịkwana mmadụ amaghị eme. So ụmụnne m, ọ bụrụ na ị nweta video a, ịnwụ na Chineke echetala Imo State, Chineke echetakwala ndị Igbo. For ndị na social media akọ akọ June 12, kedu development ọ ga-ebute? Development ọ ga-ebute bụ na ịhụla crowd of people no here. At least ndị nọ side ala ferele, ee, ndị nọ here ala ferele. Ọgwụ na onye na-eghe groundnut igecha ga-azụrụ ya. Amaghịzi m ụdị development ị na-achọ. Ndị ga-arụ hotel, amala m mmadụ ole zụrụla ala ha eji arụ filling station by this road. Before, nwee ihe dị otu a na this road. Ndị rụgha hotel na-arụ. Lekwa anya, Ebuka abịarubekwa. Egwu karịkwara akarị, ma egwu ịgba ahụ ịgwa gị ka ọ ga-esi dị live mgbe Ebuka Obi bịa Imo State. Akwa ịfụrụ, enwe ụdị moto iche ihe na-aga ahụ. Akwa ịfụrụ, ọpụ na mmiri na-amakwa, but everybody is happy. Mmiri na-amakwa ha, mmiri na-amakwa ya, everybody is happy. Ọ egwu unu ka ọ ga-esi adị. So ị nọ na-eme anya ụra, Ebuka ọ ga-abịa, ọwụ Ebuka a ga-abịa, ama mgbe ọ ga-adị ya adị late. Ehe, ama mgbe ọ ga-adị ya adị late. Ehe, for our single brothers, unu ga-abịakwa ebe a bịa chọrọ nwaanyị unu ga-alụ, because ụmụ nwa karị. Ehe, na ịhụrụ ma ndị akpa obi Zion. So ị nweta video, gwa m location isha watch onye nwe Imo. Ọwụ Ngor Okpala echefuru echefu ka crowd niile a na-ekwo Zion, Zion we move. Ngor Okpala a na-enweghị onye ma ebe Ngor Okpala ama ntu na ama m kemgbe m chịrị ụwa ma ebe zaghị amaala ama ntu. Unu ji anya unu ahụ ka o si ada here. Zion, God bless you, Ebuka Obi, for bringing development na this community. God bless you, sir. We love you. Unu hụrụ ka njikwa anya unu ahụ Zion abịabede. Werekwa na anya unu hụ solar everywhere. Ọ ka wụsọ ọhịa. Just imagine ka imechi ihe a ga-adị. Imagine na Ebuka Obi nọzi live. Chineke ekwekwala n'ihe ọjọọ. God bless Zion. Egwu ahụ m na-anụ na Zion, lekwe nga akụkụ ya live. Chema gbalata glass. Unu gere edo. Ahụ ụmụnne m na-ahụla na onye nwe Imo ga-aka otu bido. Ehe, so ndị ka na-ada atụgbo, Zion ekwube ebe ọ na-aga, Ebuka Obi ekwube ebe ọ na-aga, Edosha na ọ na-eje Imo Steeti. Lekwu ya, lekwu ya, ihe awa ala Zion, lekwu ya, ala Zion. Amaghị m ihe ọzọ ị nidere ka edishọn na Zion abịala here already. Ụbọchị makwara unu mma. Anyị were nwayọọ park ya gaa nara blessing ike m. Ọ ga-abara unu ndị Igbo ibe m.